ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m unu ọzọ n'ụbọchị tata bụ ahịa Orie n'ala Igbo. Ana m agọ na-asị ka Orie rutere anyị niile ihe ọma, rutere anyị ọganiru, rutere anyị ịdị mma, rutere anyị ịdị n'otu, rutere anyị obi nwanne na ịghọta ife nke na-eme n'ala Igbo, ka anyị ncha niile bịakọ ọnụ ma zọọ ya ka anyị zọta obodo anyị nke a na-akpọ Biafra. Gerenụ ntị ka unu nụrụ akụkọ nke anyị jiri bịa n'ụbọchị taa. Ọ kakwa mụ abụ nwanne unu nwoke nke a na-akpọ Mazi Okechukwu Obinwanne ndị Igbo. Ana m ewetara unu oziọma akụkọ nke Chineke na Obinwannem News. Ọ bụrụ na ị na-ekiri ife anyị na-eme, ọ na-amasị gị, biko ka ị kpala anyị aka na bọtịn sọskraịbụ anyị na YouTube, ma sobekwa anyị na Facebook, na-esokwa anyị na Instagram, na-esokwa anyị na Twitter na webụsaịtị ebe ndị ọzọ anyị si wee na-ebutere unu oziọma nke Chineke ka ọ ha n'uju. Akụkọ nke anyị jiri bịa n'ụbọchị tata: otu nwa amadi aka kparịgị ya n'ala Pakistan. Ya bụ nwa amadi bụ onye Igbo. Ọ nọkwa n'obodo a na-akpọ Mozambique, mana ebe ahụ ka o si wee burukwa ahịa nke ọ na-azụ wee bujekwa n'ala Pakistan. Onye zijekwara ya bụ ozi ọ na-akpọ onye isi na ihe onyonyo nke o mere na-eti mkpu. Onye ahụ emezughokwa ihe o kwesịrị imere ndị ala Pakistan. Ndị ala Pakistan wee kpara nwanne anyị nwoke a aka, wee na-akụ ya duka na-akụ ya ihe tinka koropan, wee na-asị ya na ọ bụrụ na o wetara ha ihe nke bụ nke fa, na ha ga-eberi ya aka, berie ntị, berie ụkwụ. Ya bụ nwa amadi na-eti mkpu na-etigara onye isi ha nọ na Mozambique, na-agwa ya, biko onye isi, ka inye aka mezuo ihe nke ndị Pakistan chọrọ ka imere ha, ka ha wee hapụ ya aka, maka na oge na-adịrị anya ha sị na a ga-emekwa ya ihe a ga eme ya, ọ gaghị afụzikwa ụwa ọzọ. Ọ na-ayọkwa onye isi ha nke nọ na Mozambique, wee na-agwa ha na ọ bụrụ na onwe ihe merie n'ala Pakistan, na ọma mgbaghara ya na mmụọ. Ọ na-agwakwa ya nye ekwena ka ihe a na-achọ imenụ ka o mee, maka na ọ bụrụ na o mee, nnukwu ihe ga-emekwa na ndụ ya na ndụ ndị ezinụlọ ya. Ka anyị fụkwa na nwa amadi a ka o si wee na-ebe and ka o si wee na-agabiga ihe nke ọ na-agabiga n'ala Pakistan. Easy. Akifuru ihe na-eme na akifuru ihe na-eme na ihe na-eme na ifili na ọ dị oke. Iwere mmadụ dị ụgwọ ọgwụ ego, ifili na ọ dị oke. Isi m bịa ebe a na ị ga-akwụ ndị a ụgwọ. This is 2 months na-ebinyere gị afịa.
2 months ago, this is getting to 3 months. This is 3 months now. I don't need me. It's only big. It's only punda. You will have yonder. Will have your kuchi. It's only punda. That TV fair. That TV fair. You will have your kuchi. It's only punda. Wukamane kunana. After 2 weeks now. After 1 week now. I gave them on TV. Maka bemoku. You will have yonder kuchi. So what do? What ago? Eligwe na la urumo ya kebe today. So what do? Ala Pakistan no loom today. Akifuru oru na nwo today. Oru na nwo today. Paul, I won't make a bahara. Even at my grave, I won't make a bahara. Oh, he say can go. He will go. Today ke kozebi. E watago. Ebi feel no more akida go udodi. Ụmụ Igbo, unu afugo ka o si wee kpọtụọ na ihe nke anya ma were obi gị gwa oge okwu. Ọ bụrụ na gị nwa nọ na ya bụ nsogbu, ọ ga-adị gị mma. Ọ bụrụ na nwanne gị nọ na ya bụ nsogbu, ọ ga-adị gị mma. Anyị na-arụgara ndị Igbo niile bụ ndị nọ n'ụwa niile aka wee na-asị ka anyị kwụsị iji nwanne anyị wee na-achụrụ ego. Na ndụ bụ akụ. Igbo hụrụ mmadụ n'anya. Igbo na-akwanyere mmadụ ugwu. Onye kpatara Mazi Uche Mefor ji wee pụta wee kwukwa okwu dị iche iche n'isi nwa amadi a nke ji n'ala Pakistan. Mazi Uche Mefor nke anyị ma bụ Deputy Leader Indigenous People of Biafra Worldwide etie na mkpu enyemaka tigara nwanne anyị nwoke a nke ji n'ala Pakistan. O kwukwara sị na ndị Igbo niile nọ na Mozambique gbaa mbọ ka amara ihe a ga-eme mgbada ka sụọrọ ya nri na-eme ngwa ngwa emeghara ọdachi tupu nwanne anyị nwoke a alapụ mmụọ site na ihe ọjọọ nke a na-emeso ya n'ala Pakistan. Ka anyị gekwa Mazi Uche Mefor, the Deputy Leader Indigenous People of Biafra, n'okwu o kwuru iji ti mkpu ka ụwa ma ndị Igbo ma ndị ọzọ bụ ndị laikere mmadụ wee marakwa ihe na-eme n'ala Pakistan. Good evening, fellow Biafrans. Good evening, all men and women of goodwill and of good conscience. I just want to say one thing here. There is a video I just saw online, and that video obviously is about a brother in Pakistan, from the information he was given, that lamenting that he did business or something. He did business for somebody. There was somebody he was calling Onyisi or something like that. I don't know the nature of business this brother must have done. I don't know the nature of the interaction. I don't know the nature of that particular issue, but the truth must be told. One thing is clear. Somebody's life is at stake, and it is a responsibility to anybody, his friends, his family members, his associates, because this, our brother, must have somebody who is close to him. He must have family members, he must have associates, he must have friends who know what actually happened. Barbarism is something we must have to fight. It is now dawning on me that our people are going back to the dark ages, the age of primitivity that our forefathers were and have been rescued from. That brother said that he's in Pakistan, he did business for somebody or with somebody, and somehow he was held captive. The truth remains that his life is at stake. Every hand must be on deck. Everybody must work assiduously hard, especially those our brothers who are in Pakistan and in Asian continent. To volunteer information is very critical at this particular point in time. I don't know whether this brother is still alive, but I pray that he is. But something has to be done. There is another video that I saw where this brother was chained like an animal and being whipped. And he was crying, lamenting. And I don't understand what the likes of the Nigerian embassy officials are doing, the likes of the people that say that they are diaspora representatives. I don't know what they are doing, but it's also dawning on us
our people, especially people from the eastern region of that damnable contraption called Nigeria, that we are not one in the zoo called Nigeria and elsewhere. But this is not about zoo. This is not about contraption called Nigeria this time around. It is about us. It is about wickedness among our people. It is about all manner of evil going on in our midst. And every man, every woman of good conscience must stand up and fight this evil. The issue of slavery must be fought. The issue of selling somebody into captivity must stop. We must do something about this. That our brother is a pointer. Every issue regarding him will be appreciated when and as appropriate is presented and unraveled. Friends of this brother, family members of this brother should volunteer information. Those who know anything about this particular business or transaction that this brother has done, or who know this person he is calling Onyisi and all that, has a responsibility on his or her shoulder or on their shoulders to volunteer information that this kind of evil must stop. Not now, not tomorrow. All hands must be on deck. Our people in Pakistan must do the needful. Our people in Asian continent, friends of this brother, must do something. This is barbarism in 21st century, and it is being videoed and sent out to the whole world to see. And our people are still keeping quiet. If we cannot do anything about this, what then are we existing as human beings? There are also other cases like Libya and other Asian continents where our brothers, our people are being treated like animals. Our people are being treated like slaves. And people are keeping quiet about it. What are we living for if we cannot speak up? Please let people volunteer information to make sure that this brother and everything surrounding him is unraveled. I hope and I pray that he's still alive. But whatever happens, we must get to the bottom of this. And this person he's calling Onyisi or something like that must be identified. If we keep quiet, then this evil will continue. Thank you very much.